ọnụrụba akwa bịa ọnụrụba akwa mee ngwa ngwa ọbụgo ofu onye nwe nwa ọnụrụba akwa bịa onye nụrụba akwa mee ngwa ngwa ọbụgo ofu onye nwe nwa o. Ndewonu Igbo Chukwu chọrọ mma pụrụ iche, Igbo mụrụ nze m ọzọ, ndụ mmiri ndụ azụ. Aha m bụ Victor Nwachukwu Chinonso. Nke a bụ iji nabata gị n'asọmpi onye bụ ịgba n'asụsụ Igbo nke Fada Peter tinyere. Ọ dị mma nke taa ihe m jiri bịa enweghị isiokwu ọzọ na-abụghị ọmụgwọ. Ọ bụrụ na ị gere ntị n'egwu mmalite m, asị m onye nụrụba akwa bịa onye nụrụba akwa nwa mee ngwa ngwa ọ bụghị ofu onye nwe nwa. Mgbe ọbụla anyị nụrụ egwu a n'ala Igbo, ebe ọbụla anyị nụrụ ya, ihe egwu a na-egosipụtawo na amụọla nwa ọhụrụ. Ọ bụrụ na amụọ nwa ọhụrụ, ihe na-eso ya bụ gịnị? Ọmụgwọ. Ọmụgwọ abụrụ gị n'ihi na ọtụtụ mgbe anyị na-anụ ọmụgwọ, ọtụtụ ndị Igbo amaghị ihe bụ ọmụgwọ. Ngwa gee ntị ka m kọọrọ gị ihe bụ ọmụgwọ. Ọmụgwọ bụ oge nwaanyị mụrụ nwa ọhụrụ ji ezu ike. Ọ bụ oge nwaanyị mụrụ nwa ọhụrụ ji ezu gịnị? Ike. N'ihi na nwaanyị dị otu a agbaala ugwu dị iche iche, gbaa ndịda, gaa ndagwurugwuru niile, hụ ma ndị mmụọ ma ndị mmadụ. Kemgbe ọnwa itoolu o bu nwa n'afọ, ọ bụ na ọnwa itoolu gasịa, nwaanyị abịa mụọ nwa. Mgbe ọ na-amụ nwa a, ike na ume apụọ ya n'ime, ma mmiri ma ọbara esie n'ahụ mee gịnị? Pụọ. O tosiri ka nwaanyị dị otu a zuo gịnị? Ike. O tosiri ka nwaanyị a kpalatata ume. O kwesịrị ka nwaanyị a kuru mmiri jiri oyi mee gịnị? Wee ṅụọ, n'ihi na ọ dịghị fecha fecha. Ọ bụ ọnọdụ dị otu a mgbe nwaanyị ji ezu ike nwa ọ mụrụ ka ndị Igbo na-akpọ ọmụgwọ, maọbụ ka anyị maara dịka ọmụgwọ. Ọ bụ oge ahụ ka di na-alụ nwaanyị ji elezi ya anya. Nne mụrụ ke nwaanyị abịa, maọbụ nne di ya. Ihe a bụ ụzọ mmadụ atọ ọrụ ọmụgwọ dakwasara: di na-alụ nwaanyị, nne mụrụ nwaanyị, na nne di ya. Ọ bụ ọrụ ha ịbịa hụ na nwaanyị dị otu a, nwaanyị mụrụ nwa ọhụrụ, na-eletere ya anya, na-enyere ya ihe o kwesịrị iri, ihe ori dị iche iche. N'ihi na kwesịrị ịdị, di na-alụ nwaanyị ga-agba mbọ hụ na o wetara ihe ori dị iche iche, nke gụnyere ma osikapa, ma akpụ, ma ụtara, ma abacha, ma ụdị odudu na ofe dị iche iche. Ọ bụ oge ahụ ka nne ya ga-anọ bịa siere ya ihe ori dị iche iche, nyere ya aka saa nwa amụrụ ọhụrụ gịnị? Ahụ. Bịa nwa ahụ mmiri ọkụ otu kwesịrị na ebe kwesịrị ka a bịa ya. N'ihi na ọtụtụ mgbe nwaanyị mụrụ nwa ọhụrụ, ikekwe ọ bụ nwa mbụ ya, ọ maghị ka esi ejikwata nwa. N'ihi na mgbe ụfọdụ ilecha ụmụaka mụrụ ọhụrụ, ya dị ka ọkpụrụkpụ ọbara. Mana ọ dịrị nne di ya maọbụ nne ya ịbịa si ya, ngwa nye m nwa ka m saa ya gịnị? Ahụ. Saa ya ahụ, gbalaa ya aka azụ abụọ ahụ, chilie ya ụkwụ ebu, hụọ ya ka nwa ahụ nwoke gịnị? Kwụrụ chịm. N'ihi na ịhapụ nne mụrụ nwa ka ọ saa nwata ahụ, oge ụfọdụ ihe emebie ya, were obi nne, were obi ebere mee ya ihe ndị a. Mana ọ bụ oge nne di ya na nne mụrụ ya ga-etinye aka ọnụ, onye ọbụla na-enye ndụmọdụ ihe o kwesịrị ime. Ọ bụ na nwatakịrị mee ụṅara dị otu a, ọ bụ nne ya ga-agwa ya na nwa na-eme otu a, ikekwe ọ bụ afọ na-enye ya nsogbu. Nwa na-eme otu a, ikekwe na-lekwe ihe na-eme ya. N'ihi na onye bụ mmadụ ụzọ shiwe nri ka enwee mkpọmkpọ ite. Ọ dị mma. Ihe ọzọ anyị ga-etinyekwa isi ugbu a na-egbughị oge bụ: kedu ihe ndị a ga na-emere nwaanyị nọ n'ọmụgwọ? Nne ya bịara ọmụgwọ, kedu ihe ọ ga-eme? Nke mbụ, ihe onye bịara ọmụgwọ ga-eme, maọbụ onye na-ebịara ile mmadụ ọmụgwọ, ọ ga-ahụ na o nyere ya aka saa akwa, ma nke nwa mụrụ ọhụrụ ma nke nwaanyị mụrụ nwa ọhụrụ. Ọ ga-enyere aka sie ihe oriri, bịa nwaanyị mụrụ nwa mmiri ọkụ, n'ihi na a na-abịa nwaanyị mụrụ nwa mmiri ọkụ, bịakwa nwa mụrụ ọhụrụ
mmiri ọkụ nyere ya ka saa nwatakịrị ahụ, ka ọ ga-abụ ịhapụ nne nwa ka ọ saa ya ahụ, o nwere ike ụfụfụ ncha banye nwatakịrị n'ime, mana ọ bụ nne ya ga-akụziri ka esi eme nke a. Nke ọzọ abụrụ na ọ bụ oge eji akụziri nwaanyị mụrụ nwa ọhụrụ ihe dị na nwa mụrụ ọhụrụ. Dịka m kwuru na mbụ, ụṅara dị iche iche nwatakịrị nwere ike ime, maọbụ ihe o nwere ike ime, ma otu esi ejikwata alụlọ nwatakịrị, hụ na ikuku abaghị ya n'afọ na ọtụtụ ihe ndị ọzọ. Ya bụ ọmụgwọ bụ oge ma nwaanyị mụrụ nwa ọhụrụ ji amụtakwa ihe dị na ịmụ nwa. Ọ bụ oge di ya ji elezi ya anya, mgbe ahụ ka o ji anata ihe onyinye dị iche iche n'aka ndị mmadụ, ọbụla n'aka di na-alụ ya. N'ihi na mgbe ahụ ka ọtụtụ ndị nwoke na-echeta na a na-azụrụ ndị nwunye ha akwa, ma akwa ntọrịka maọbụ veritable wax n'ụdị George Hollandis na ihe ndị ọzọ. Ọ bụ oge ahụ ka ndị hụrụ nwaanyị n'anya ga-abịa gburu aka nwa, kelee ekekere ụwa, kelee osebụrụ ụwa, kelee Chukwu okike abịama, kelekwa nwaanyị mụrụ nwa ọhụrụ, n'ihi na ọ dịghị fecha fecha. N'ihi na nwaanyị dota, ndị Igbo na-ekele nwaanyị mụrụ, n'ihi na ụfọdụ a ga-asị ọmụgbụghị nwa, nwaanyị dota ga-anata ihe onyinye dị iche iche, nwa mụrụ ọhụrụ natakwa onyinye dị iche iche. Otu a ka ndị Igbo siri dowe ya. Nke ọzọ abụrụ na e nwere ihe ndị ọzọ ya na ọmụgwọ so aga, nke gụnyere ịba nwa aha maọbụ ịgụ nwa aha, ibi ugwu. Dịka anyị mara, ọ bụrụ nwa nwoke ka a mụrụ, ọ gbaghala kpọmkwem mkpụrụ ụbọchị 8 a ga-ebi ya ugwu. Nke a bụ otu n'ime omenala ndị Igbo na-eme, nke yiwere nke ndị Juu. Mana nke a bụ maka isiokwu oge ọzọ, n'ihi na nke a bụ isiokwu n'ọrụ onwe ya iche. Tupu oge ahụ eru, eji maka na ịmụtala ọtụtụ ihe n'ụbọchị taa. N'aha Fada Peter onye shiwere ya na-agbọ, ka mụnwa bụ Victor Nwachukwu ji na-ekele gị, na-asị gị gaa n'ihu na-asụ Igbo, gaa n'ihu na-eme ka asụsụ Igbo ghara ịnwụ anwụ. Ebe ọ bụla ị nọ, jisike na-asụ Igbo, jisike na-eme ihe asụsụ Igbo ga-eji wee na-etolite etolite.